like the moon and the sun. She is worth more than gold, like the stars in the sky. She is worth more than diamond. She is worth more than silver. Special kind of woman. Oh yeah. Imama ya bwagwa ya Ngozi Chukwu bunke ya. She's a virtuous woman. Makanezi nwanyi dioko. Oh yeah. Imama ya bwagwa ya. Yeah. Ngozi Chukwu bunke ya. No, she's a virtuous woman. Makanezi nwanyi dioko. She is very strong, a woman of dignity. She is prayerful, a woman of substance. She is so blessed, her beauty na evidence. Ogoni dima na kunu dia niru. Obidia, yeah. Ugebo yibon wano. Oh no, wanyi manaria, onyo mamo. Simuji sike nolo, emesi ogadima. Imama ya bwagwa yeah. Ngozi Chukwu bunke ya. Baby mo, she's a virtuous woman. Makanezi nwanyi dioko. Imama ya bwagwa ya Ngozi Chukwu bunke ya. Yeah, she's a virtuous woman. Makanezi nwanyi dioko. Oh yeah. So beautiful. Oh yeah. Thank God I found you. Yeah. Imama ya bwagwa ya. Ngozi Chukwu bunke ya. She's a virtuous woman. Yeah. Makanezi nwanyi dioko. Imama ya Esia kwa keja mama wanyo. Ngozi Chukwu bunke ya. She's a virtuous woman. Oh Lord, esi wanyi dioko no. Oh yeah. Original Mr. Flavor, you wanna know. Die for the dough. Tell her one, but she want for the dough. Tell her 9-5 for the no. Tell her die for the no. Ghana girl say she want marry me yo. I hope so she sabi kukuwache. Hope your love go sweet past the sheet up. Baby girl, I say your body na killer, oh. Oh, yeah, I get it diet of your body, oh, only on your body.
the corner, there's somebody made a call. See the wine, I see fire for her body. And if she follow me, go now, enjoyment go kill 'em. Baby girl, you bad, girl, the way you whine, I demand over you, girl, I demand over you, girl. Say you are my woman, my superwoman. I demand over you, girl, I demand over you, girl. For the love, girl, I want me, she want for the dough. Die for the love, girl, I want for the die for the dough. Die for the dough, girl, I want me, she want for the dough. Girl, die for the love, girl, die for the love. If I sing for you, you gon' love me, oh baby, love me non-stop. I will love you non-stop, always this one top, baby, oh, all over the world, play the music non-stop. Tell them dance to my song. Tell them shake it bum bum. Oh yeah. That girl for the corner, there's somebody made a call. Oh yeah. They see the wine, I see fire for her body, fire for her body. And if she follow me, go now, enjoyment go kill 'em. Baby girl, you body, girl the way you whine, I demand over you, girl. I demand over you, girl. Say you are my woman, my superwoman. I demand over you, girl. I demand over you, girl. Die for the love, girl, I want me, she want for the dough. Die for the love, girl, I want for the die for the dough. Die for the dough, girl, I want me, she want for the dough. Girl, die for the love, girl, die for the love. Ghana girl say she want marry me, yo. I hope say she sabi kuku wache. Hope your love go sweet past the shit up. Baby girl, I say your body na killer, oh. Oh, yeah, I get it tired of your body, oh, yeah. Only on your body. Dun, say, yeah. Baby, why not, dun, say, yeah. And nobody be why not, Biko, me ko haneze bana fagi no yebo. Afom buchi charity. Aga de gina mma. Wana ife mere ji we chacha go de mma no basta. E je chomo de mma no basta tata bu ne wedding. Aga tata bu wedding day. For tata bu bochi. Ka wana haneze ko obi de gina. Obi de so ngore. Wana obura ngure wanne mwa. Mbako ngore. Aga de gina mma. Ka e bu no bi na chira ko mere gitata. Ka e bu no bi na chira ko mere no ta. Okay. Ihe mbụ n'obi ka Chineke mere m tata ka ihe niile gaa nke ọma ndị niile nke ga-abịa maka mmemme a ka ha bịa n'udo ka ha nachekwa n'udo ihe niile gaa nke ọma ka anyị enwe enyi ọgbọ aghara ma ọ bụ ihe ọbụla nke ga-asị bute ka mmadụ wewe iwe ma ọ bụ ka mmadụ n'ụwa ọgwụ ihe niile gaa nke ọma ihe nna ya Chineke ekene ngio awune bu mai bu kwenu we na awone bari na ekpere ndo yi nwa ndị na-aga bedi ekpere ndị na-aga bedi bụ na this year emefu wed no ya nka emekwa wed onye ọzọ a na-aga ekpere na ekpere aka ha na-agwa ezigbo di ekene nka nwere ekpere na ekpere ezinụlọ ọfụ na-abanye ekpere na ekpere ezinụlọ ọfụ na-abanye bụ ka ịhụnanya jikọta ọnụ ka a na-eme ihe niile n'udo eme ka ihe niile na-aga nke ọma ekpekwa anyị chọrọ niile nwekwa ogologo ndụ na arụ isi ike anyị nwekwa ogologo Chukwu na na-emepekwara anyị ụzọ ihe ọma ọ ga-adịghị na mma ịgọ nwere afọ na-eto gị etu ihe a na-akpọ m na secondary school bụ 2C
nwekwa ike tụọ m n'elu chi n'elu anakwa ntusi ya ntusi igwu bọs na-ekene gị wee na-asị na ọ bụla ebe ala na-etula saịtị na ọ ga-adị gị na mma na mekpekpe na-asị site tata ị ga-afụ ihe dị iche n'ezinụlọ unu site tata ya ga-emepere unu ụzọ ogenye unu ọganihu ogenye unu ịfụnanya zuru oke ogenye unu ihe niile bụ ihe unu na-achọ n'ezinụlọ na-abụrụ ndị n'aha Jizọs wee na-ekpekpe na-asị na mbọ niile unu gbara mmemme anụ akwado ka eme ya n'ụbọchị taa na ọ ga-akwụghachi unu ihe niile bụ ife unu tufu mmajikwu mmanya n'aha Jizọs egwu bọs ekene gị ọ ga-adị gị na mma. Ya best man, ị ga na-akwụ n'azụ ebe a. nke nyere m opportunity ịbụ onye isi emume na agbamakwụkwọ a nke nọ n'etiti Valentine Emeka na Miss Charity Chinelo wee na-ayọ Chineke dịka anyị na-amalite njem ekpere a ugbu a n'isi ha Chineke mee ebere ka njem a ha ga-amalite n'ụbọchị nke taa ka ọ bụ ihe ihe onwe ya ga-anọ n'isi ya nye ha ogologo ndụ nye ha ọmụmụ ma nye ha ịhụnanya ha ga-eji wee bie ka nka n'ime ezinụlọ ọbụla site na Kristi onye nwe anyị n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ amara ka onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ụmụnne m na Kristi, iji kwado onwe anyị nke ọma maka ihe emume ndị a dị nsọ ka anyị kweta na anyị emeghị na ngwa Chineke dị ike niile
gọzie gị, anyị esekpụrụ gị, anyị etoo gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị nwere Jesu Kristi, otu nwa Chineke nwa atụrụ nke Chineke, njikọ di na nwunye asọ, site n'ime ya ihe omimi dị oke elu nke n'isi na njikọ di na nwunye were gosi nzukọ gị Kristi n'ụka. Anyị na-arịọ ka ime ka ụmụ odibo gị Valentine Emeka na Charity Chinelo na-amịpụta n'omume ha ihe ha mụtara na nkụzi nke okwukwe na ndị nwere Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke ọsọ, otu Chukwu site n'ụwa tụwa niile. How blessed is the husband of a really good wife. The number of his days will be doubled. A perfect wife is the joy of her husband, rich or poor. Their heart will be glad, their faces cheerful. Whatever the season, the grace of a wife will charm her husband. Her understanding will make him the stronger. A silent wife is a gift from the Lord. No price can be put on a well-trained character. A modest wife is a born wise. Over a chaste character cannot be overvalued. Like the sun rising over the mountains of the Lord, such is the beauty of a good wife in a well-run house. The word of the Lord. Oh, blessed are those who fear the Lord and walk in his ways. Oh, blessed are those who fear the Lord and walk in his ways. Oh, blessed are those who fear the Lord and walk in his ways. In the heart of your house, your children are shoots of the holy around your temple. Those who fear the Lord and walk in his ways, indeed thou shalt be blessed. The man who fears the Lord, may the Lord bless you from Zion of your life. Oh, blessed are those who fear the Lord and walk in his ways. Oh, blessed are those who fear the Lord and walk in his ways. Follow Christ by loving as he loved you, giving himself up in our place. Give way to one another in obedience to Christ. Wives should regard their husbands as they regard the Lord. Since as Christ is the head of the church and saved the whole body, so is the husband the head of his wife, and as the church submits to Christ, so that when he took her to himself, she would be glorious, with no spot or wrinkle or anything like that, but holy and faultless. Now, a man never hates his own body, but he feeds it and looks after it. And soon we become one body. The mystery has many implications, but I am saying it applies to Christ and the
church. To sum up, you too, each one of you, must love his wife as he loves himself, and let every wife respect her husband. At that time, the Pharisees came to Jesus to test him. They said, "Is it lawful to put away one's wife for any cause?" He answered, "Have you not read that the Creator from the beginning made them male and female, and that he said, for this reason, a man shall leave his father and mother and cling to his wife, and the two shall become one flesh? So then, what God hath joined together, let no man put asunder." Anyị ncha n'ebe a dịka ndị akaebe na agbamakwụkwọ ụmụnne anyị na ụmụ anyị na ndị enyi anyị Valentine Emeka na Charity Chinelo. Ọ bụ na anyị n'anya anyị afọ dịka esi gwa anyị n'akwụkwọ Genesis chapter 2, asị na Chukwu kechara nwoke wee fụ na ọ dịrọ mma nwoke nọ sọsọ ya. Man was so lonely that even God recognized na mmadụ nwoke kwesịrị ka o nwere onye ya na ya ga-eme gịnị ga-anọ, onye ga-agba ọchị ọchị, obi eme gịnị adị ya mma, onye ya na ya ga-akpa nkata, onye ya na ya ga-ekwu egwu. Mbọsị ifichara sọsọ gị ịghọta ka arụ dị ya nọ mgbe obi sọsọ ya. Anyị nwabụ ndị fada oge ụfọdụ anyị ga-eji sọsọ anyị ga-aghọta ka arụ dị ya nọ n'oge ahụ. Mmadụ si ebe nọ, ọ bụrụ na ọsọsọ nọ ndị seminarị pụọ isi maasị ịga maasị kwado maasị bọsụ gị, ịnatawa ịkwụsị, ịgabeghị ụzọ mepee geeti, ike gwe gị, ịdị lọta ọbụla ofe dị na friji, ị gaghị na-esogbu oge ụfọdụ imecha ọgba mkpụrụ ebuo ọgba mkpụrụ isite isi ofe. O nwere ike isi na ibe akwụkwọ ụgwọ ofu nwaanyị chịkwara na-ewekwara onye ahụ na-emere gịnị na-abịa. So onye na-aga Chukwu mechara anya sị mba na m ga-achọrọ Adam onye gịnị eme Adam kee gịnị nwaanyị mbụ a na-akpọ Eve. Asị na mgbe ọ kpọtara Adam, obi jupụta ya na gịnị na aṅụrị. It is a divine institution. Maka na Chukwu emechaga anya wee mebiri dugo ya. Kedu ihe na-akpọ bụ isi sekọndị marriage? Nke mbụ bụ gịnị? Companionship and love. Na nwoke na nwaanyị ga-abịakọ sị ka ha nọkọ, ha ebu emere gịnị abụrụ gịnị ofu. Na mathematics 1 plus 1 bụ gịnị 2 afịa. Mana marriage 1 plus 1 bụ gịnị 1. It's not different from a human. Maka na nwaanyị dịka esi gwa na ọzọ bụ na ahụ nwoke ka esi wee mee gịnị kee ya. Ha na-erubere
ihe isi and ọzọ na-adị ofu ka ha bụ ọ dị ka ihe mmadụ ime gị ịkachapụ ndị fara anya ọ mgbe ahụ unu na-ebe a kpụtatara nke nwoke asị Valentine asị Chineke na-ewere oge dịka gịnị nwunye m Chineke asị na-ewere oge dịka gịnị di m mbọsị ịfụnanya dị mkpa ịfụnanya na ịnọkọ ọnụ ekpere anyị bụ na Chukwu ga-agọzi unu na-amụta na-azụ nke ga-eme ka ndụ na-eme gị na-aga nye unu amara nke ịfụnanya nye unu ụmụ nye unu ikwu na ibe nyekwa unu ihe unu ga-eji wee megidezi ụmụaka unu n'ikpeazụ a sị na a family that prays together does what lives together ụfọdụ bụ emecha ha wedin ha gbaa ọsọ n'ụlọ ụka efugo ha sizie fada ha sị fada ha anyị kedu ka isi fada eme fada efe anaghị abịa ichezọ Chukwu ọ bụrụ fada ka ị na-agara ụka. When you pray and allow God to lead your family, you will have blessing, you will have open doors. You know, when you kwado ụmụaka ka ha gawa ụka, ị nọrọ n'ụlọ. Ebe Chukwu nọ, anyị niile bụ ụmụaka. Ọ bụrụ na anyị bịakwute ya, ọ ga-agọzi anyị, gọzie ezinụlọ anyị. Nyekwa anyị amara anyị ga-eji na-ebi n'udo. Nyekwa anyị ha anyị ga-eji zụọ ụmụaka anyị. Ekpere anyị bụ na ọ ga-adịrị n'etu a site na Kristi nwe n'anya. Ndị na-eji ịgba akwụkwọ kama ọhawa na-eji ịgba akwụkwọ anyị ga na-ekiri ọrụ anyị bụ ị na-ekiri unu n'anya na-ama ka na na-emekwa ekiri asịsị mee ya Valentine Emeka na Charity Chinelo gbakọtenu n'ihu ọta ga-esotikwa n'azụ n'anya unu nọrọ n'ihu onye ofufe nke nzukọ na n'ihu ndị ụka gbanye mgbọrọgwụ wee kwụsie ike n'ebe onwe unu nọ rụọ ọrụ ndị ọzọ dịrị unu dị ka ndị di na nwunye n'ihu nzukọ ugbu a ka unu kwupụta uche unu na Charity ọ bụkwara ihe obi unu ka o siri pụta na-enweghị mmanya ọbụla ịbịa n'ebe a ka unu jikọọ bụrụ di na nwunye ọ bụ obi unu dịkwa nkwadebe nke ọma iso iwu ịnụ di na nwunye dịka ịhụrịta unu n'anya na ịsọpụrụ onwe unu na ndụ unu niile. Unu dịkwa nkwadebe iji obi ụtọ nabata ụmụ nke Chineke ga-ezitere unu zụọ ha otu iwu Kristi na nzukọ siri chọọ. Ugbu a otu unu chọrọ ịbanye n'ọkwa dị na nwunye dị asọ jikọọ n'aka nri unu wee nọrọ n'ihu Chineke na nzukọ ya kwupụta nkwekọrịta nke unu. Sakramenti ịnụ di na nwunye ekwe gị aga m akwụdosi ike n'ebe unu mana ọgaranya mana ọgwụgwụ mana ahụike mana ahụ ọgwụ aga m na-ahụ gị n'anya na-asọpụrụ gị ụbọchị niile nke ndụ m. Charity Chinelo. Valentine Emeka.
bụrụ di sakramenti nke ịnụ na nwunye ekwe gị nkwa na aga m afụsi ike n'ebe ị nọ aga m na-ahụ n'anya Noa unu kwupụtara n'ihu nzukọ ka o mee ka ngọzi ya jupụta n'ime unu ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ekewakwala ya. Amen. Gọzie mgbaka ndị a ndị unu ga-agbanyerịta onwe unu iji gosi ịfụnanya na nkwụdosi ike dị n'etiti unu. Amen. Charity Chinelo nara m mgbaka nke na-egosi ịhụnanya na nkwụdosi ike m n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Valentine Emeka. Oyo. Mgbaka nke na-egosi ike. Ụmụnna m ndị m hụrụ n'anya, ka anyị were obi umeala rịọ arịrịọ wee kpọkue Chineke dị afọ ọma maka di na nwunye ndị a ka ọ gọzie ha were enyemaka ya kwado ha bụ ndị o nyere gracia nke ịlụ di na nwunye. Asọ onye okike nke ihe niile dị n'ụwa, onye kere nwoke na nwanyị ka ha yie gị, chọọ ka njikọ ha abụọ na ịnụ di na nwunye wee juo ngọzi gị. Anyị ji umeala rịọ gị maka nwanyị Noa ejikọrọ ya na di ya tata na alụmdi na nwunye. Biko dịwanụ zidakwasara ya na di ya ngọzi nke gị n'uju. Ha abụọ a na-enwe ụtọ sitere na mmekọ dị na nwunye, ka ha na-egosikwa izu oke n'omume ha, ka ha tụsie ọkwa nne na nna site n'ezi omume, ka ha too gị osefrụwa, ka ha gbapụta gị binyere ha iji kwado ha na nsogbu, ka ha mata na gị n'ọdebere ha iji beletere ha mkpa. Mgbe ha bịara na njedebe ndụ a ha biri nke ọma, ha na ndị enyi n'ọrubere ha okirikiri, ka ha rute n'alaeze nke eluigwe site na Kristi onye nwe anyị. Bravo, bravo, bravo to you. Yeah.
onye dị ụwa iji abụ ụtọ nke otu obi n'udo na-enweghị ntụpọ nke udo wee kekọọ agbamndụ dị na nwunye ha dịmọcha na ọmụmụ nke di na nwunye dị asọ banyenwe n'ọnụọgụgụ ndị ga-eme ka ha bụrụ nsọpụrụ na amara dị ịtụnanya dị nwere n'ọtụtụ ụzọ dị ịtụnanya ị na-eme ka ọmụmụ bụrụ ihe na-achọ ụwa ihe na-eweta mgbanwe n'ime ndụ anyị site na ya anyị na-adị nwa ọma na ndị nsọ gị niile na-ekwu ukwu otuto gị akwụsịghị akwụsị na-asị nsọ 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 Osebụ ụwa Chineke nke igwe ndị agha eluigwe na ala jupụtara na ebube gị Hosana n'elu kacha elu ọ dị ngọzi onye bịara n'aha onye nwanyị Hosana n'elu kacha elu bụrụkwa isi iyi nke adịmasị ọbụla ya mere anyị na-arịọ ka ito n'ihe dị ya nsọ si n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke dị nwere anyị Jesu Kristi onye mbụ o kwetara ka edunye na ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye gị ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke a bienụ ya unu niile nke a bụ ahụ nke a ga-edunye maka unu otu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị nara anụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi mmeri ime mmadụ nke were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke Jesus is alive, forever he's alive, amen. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpọba ọnụ site na mmụọ nsọ. Chetakwazia ụmụnna anyị dị ji nchekwube nke mbilite n'ọnwụ ụra were ebere mkpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị anyị na-arịọ ka imeere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kamgbe ụwa ụwa keta ekpe ndụ ebi ebi ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị site na ya bụ Kristi nakwa n'isonye ya nakwa n'ime ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na oto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ụwa niile ụmụnne m ebenyela anyị iwu nke na-enye ndụ anyị abụ ndị ji nkụzi nke Chineke wee zụọ ka anyị were nụ nka ma obi kpee nna anyị nọ n'eluigwe dịka esi gbaghara ndị mejọrọ anyị ekwela ka anyị kwenyere Let us pray to the Lord for Valentine and Charity, who come to God's altar at the beginning of their married life, so that they may always be united in love for each other, as now they share
in the body and blood of Christ. Ka anyị kpere ekpere n'ime obi anyị ka ịhụnanya gbaa mgbọrọgwụ maka ha natakwa ngọzi Chineke. Father, to review the plan for your love, you made the union of husband and wife an image of the covenant between you and your people. In the fulfillment of this sacrament, the marriage of Christian man and woman is a sign of the marriage between Christ and the church. Father, stretch out your hand and bless Valentine and Charity. Lord, grant that as they begin to live this sacrament, they may share with each other the gifts of your love and become one in heart and mind as witnesses to your presence in their marriage. Help them to create a home together and give them children to be formed by the gospel and to have a place in your family. Give your blessing to Charity, your daughter, so that she may be a good wife and a good mother. Blessing to Valentine, your son, so that he may be a good husband and a good father. Father, grant that as they come together to your table on earth, so they may one day have the joy of sharing your feast in heaven. We ask this through Christ our Lord. Amen. Udo kam na hapụrụ udo nke ka m na-enye unu elekwala anya na ajụ anya ga kama na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi. Udo ka o si bụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'ụwa anyị ekele udo. Christi, Chapapai, Donate. Aja
unu si wee bịa nyere anyị agbamakwụkwọ nke a. Ana m asị ka Chineke nna gọzie onye ọbụla nọ n'ebe a, na mgbe onye ọbụla ya na ka o were ụkwụ oji bịa wee na ọ dị nwere ihe mgbochi ọbụla n'ụzọ mgbe onye ọbụla si ebe a bịa na-ana. Ihe niile anyị na-eme ka anyị eme n'ụbọchị nke taa, anyị were ara ya Chineke nna n'aka ka ọ bịa were ọnọdụ. Ihe ọbụla ga-ebute ọgba aghara n'ihe niile anyị eme taa ka o mebie ya, mebie ike ọgba aghara ọbụla na-adị ihe niile anyị eme n'aha Jesu Kristi iwe na wee wekwara ohere a wee sị na mụ na nwunye m Mr. and Mrs. Ugoval 2020 maka ndị mmadụ. Yes, confirm. 20,000. Okay. Ọ sị na ya na-asọpọt. Biko, ife a na-eme ebe a jụrụ m afọ. Obi dị m mma ka esi bịakwa ebe a fụ ma ndị mma ma ndị nna amara. So ihe niile na-agakwa ka o suppose isi wee gaa. Na ngere nke m nwa nwere eji m 10,000 were asụsụ. Hallelujah. Ka Chineke pụrụ m ihe n'onye afọ ma na onye ọbịa bịara na onye unu ma gọzie ya si na-ebawa unu n'ihe ọma nke si n'eluigwe ya yi iwu ụlọ ọmụmụ abịawa abịa ya ka na-abịakwa ọ na-abịa ọzụzụ sokwu ya akụ n'ụba ndụ akọwa n'ụlọ. Enwere m ndụ unu nyefee na Colossians 3:3 ebe unu na-ekirime Kristi n'ime Chukwu zokwu unu n'oke ndụ nke dị na Galatians 2:19-20 zokwu unu na ọbara Jizọs na Zechariah 9:11 because of the blood of my covenant and set my prisoners free. Chekwa unu n'ike okwu ya na Isaiah 54:17 no weapon fashioned against you shall prosper. Zokwukwa unu n'ike ọkụ ya na Zechariah 3:5 the Lord shall be a wall of fire around you and within you will be the glory. Na Chineke gọzie alụmdi na nwunye unu gọzie ihe unu ga-eme n'ụbọchị taata ma chekwabara m unu. Nna pụrụmere gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Thank you very much. Call him Jesus. Father, Reverend Father, Oliver, okay, Father, Augustine, Awuchie, Oyenkai, you know my name. It's not all you know, okay, one night, Osilo, Togo, one aqua, where better. So now I didn't kind of see one night. Na nwunye nwere mmadụ ha nwere onye echiche sista maka na ndị sista ndị ọzọ na ndị fada ndị ọzọ ọsọ na-ewepụrụ ebe a ga-adị ebe a na-enweghị ihe niile a na ekelekwa ya ha bụ ndị nwere obi ọma ha na-akwado ihe n'anya na parish abụghị na ha bere ebe mana olu ha na-ete n'eluigwe ete n'ụwa Chukwu gọzie ụlọ n'agha Jizọs ndị chọọchị unu echere nchezo ndị ụlọ nna Chukwu ga-agọziri m unu n'agha Jizọs. Anyị na-ekekwa ezigbote ọnyị anyị na nwanne anyị nwoke prọfesọ ya na-alụ ọ na-abụ mgbe ọbụla ọ na-anọnyere anyị prọf ndị echichi na ndị niile ya na nwanne anyị nwoke ma akwụkwọ n'ụbọchị na Chukwu ga-agọzi unu. Ekpere m bụ na ihe anyị ga-eme taa ga-agazisi ọfụma onye masị na Chukwu ga-agọzi gị. Thank you very much. Ofu ya bụ ihe bịara mana n'isi ọ gbara mbọ so na anyị gbasasịa kịta mụnwa di na nwunye Mr. and Mrs. Valentine Emeka maọbụ ga-agbagote n'ọta anyị na-ese foto na ndị ọmụmụ na agbamakwụkwọ ha ga na-emesisi ya anyị bụsi akwapụta anyị enyezi ụlọ akwụkwọ. Ụkọchukwu na-elekọta Chineke nakwa ya maka ime ka ihe niile na-aga n'anya ya na parish ya anyị na-asị ka Chineke gozie ya n'aha Jizọs. Onye
nwanyị nọnyere unu. Sekpuru n'ala. Ndị mgbara akwụkwọ sị ka Chukwu nna ji ike niile nye unu aṅụrị nke ya, gozikwa unu si n'aka ụmụ unu. Amen. Ka onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ merụ n'ebere, nyere unu aka ma mee unu ọgaranya, ma nyekwa unu unu ga-ejezu ụmụ unu. Amen. Ka mmụọ nsọ nke Chineke na-erunye n'ime unu ịhụnanya ya, n'ime obi unu, ka onye unu mgbasi ike nke ahụ na nke mkpụrụ obi. Amen. Ya bụ ka Chukwu jike niile gozie ma chekwa unu niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụsigo na banụ n'udo. Mommy. Listen. Listen. Bawa.
no kwa moto ni so ndi agala. Ndi agala pastor. Kwa nini tu mwana yake ni kama na bebe. Otu ndị obere ịbụọ.
God bless you for this wonderful performances of yours. Delight International Band. God bless you. Biko aina si oyobna galon meme abama kuko anumdina unye. No. We want to appreciate your presence from all the news and crown of the country. Even our friends and brothers that has come from diaspora want to also appreciate your presence. God bless you for coming. God bless you for being part of us. No. I actually want to start. Let's call it a start. Thank you very much. That has come to make this wonderful occasion a successful one. I want to appreciate the rental services. Has been a wonderful services of theirs. At the same time, I want to appreciate the services of Delight International Band, and also who has been giving us music from morning up to this hour. Because where are the bridal terrains? Come and usher our important personnel to the high table. Where are the bridal terrains? Where are they? Scripture. Our counsel that it was in the Garden of Eden that God introduced marriage. To us, the names of important personnel that are already seated. I know even know. I can no talk. I can sing. Chief Onyechi. Chief Onyechi no Kuzo. The Dwala himself, I say no. I want to also call on the presence of Mr. and Mrs. Pascal. Mr. and Mrs. Pascal, aka Nwa, you know there. When I say no, I don't know I have long water. No, the patron. But to say you, God bless you. I also want to recognize the presence of Chief Alphonsus. Chief Alphonsus. Alphonsus Nanando. Alphonsus Nanando. Okano, Okasiamaka Wanduli. Okasiamaka, Ejokuyakumo. Mr. and Mrs. Okasiamaka Wanapuli. God bless you for coming. No. Ohala one of them go. Ohala one of Australia. One of Austria. One of Umoji. One of Austria. And I'm saying no. Even behind any successful man, there's always a successful woman. Only Mobodo, no. You're highly welcome. Because I know about the boy. Odemoke, Pome, one of Umoji, Pome, Numoji, Pome, no, Sonny Holland, Sonny Holland, other poor one of Iboland, Sonny Holland. May I quickly recognize to you the person who will pilot the affairs of this function, the person who will be in charge of this very function today. In fact, the anchor of this wonderful function
I mean the pilot of Meme, the pilot of Meme, the driver of this occasion, and the director of event himself. May I brought to you the chairman of this wonderful occasion, who will be here present to pilot the affair of this occasion, to make sure that this occasion works exactly what it's supposed to be, in the person of Chief Romanus Udoji, the President General Ugoval. Because the President General and the PG himself and Ugoval autonomous community Mbogo precisely, he is the chairman of this. We are waiting for the chairman with these jokes. We find them surprised. Mbogo in Lagos, we are not achieved at the east. If in Lagos, especially in around Oshodi or Ketu or Jota side, if you can sister, no. You're not achieved at the east. Pure water to pure water here, fresh granite, fresh cashew nut, fresh plantain chips. Men are buying our pure water cool. We have also table water we cool well on our safe journey. But immediately they look at Asabana may approach to head bridge, they return on a chat. If they go on Afo na yegi sobu pie. Alagona ba mini mani molonwa. Yaki will all go and moto. Hey, I begin to wonder. If you go to Oka, the same thing. Enugu, the same thing. Ebonyi, the same thing. Imo, the same thing. Nowhere. Even Umuahia, the same thing. On Ataginafa, on Megi, that is a lot of Oya, syphilis, Golokakus. Igana na East Side, we're not for Oya in Anubena, Lagos, in Anubena, Asabina, Nona Bini. It doesn't really mean no Oyadrona Lagos, Oyadrona Bini, Oyadrona Nasaba. If you are Iboland, if you can have keep your Nazumoto, King Yogo, I like on a band minimum, when I came along, Pianazo, Kanye, Syphilis. I'm where if I know four types of marriage or marriages. Number one. If again at the age of 18, 20, 23. Honorable Betty, I do not pray on with wispy voice. It's a Jesus. But the second one, a girl again, 27, 30, 35 years. One Lord in a Babia. Omegoya, Chineke dinde Megoya, Oyekeruwe Megoya, Mereya Nambeya. At the age of 40, 45 years, wow, one Lordy, Magabuya, Amaram no Yemia, under another Bado, Amaram no Yemia, like you can Nabedia. Upon the Ayahona Chio Governor. No man no game here. And because Adabuna Yadi, yes, or the operating does on Nokoya, or take go bevel, or take what challenge, or take go live, with some million. Even in Sinono, and I went the head of the family. Even in every organization, association, club, or call it etc. And I went when you see in Apollo the affairs of the club or the society, if you are name. Right now, Memaga had a short time of chairman of the occasion. Romanus Udoji, the President General, Ugoval Autonomous Community, Mbogo Kingdom precisely. My name is a successful woman, that's always a successful woman at the same time. Every chairman, no. Oisa Batago, Odegwaji, Monaka, I see him, no. Ogandi, no. The controller of prisons, to Enugu prisons, he's the controller. I don't know when, no.
our program got it wrong initially that now opening prayer first before any other thing. But Chairman has arrived. Because we want to receive to us the newest couple, the only couple in existence. In fact, the only couple I know.
DJ success. Amen. Because now the Reverend Sisters, other, and also Chinechi, I will about to also okay, Reverend. Okay, I surrender, Reverend. I surrender. Somehow it's linked with the MC. Almost some crack joke, people are there, men are there, they go to. I wonder why Chineke can know what or borrow liability to the family. That's point of correction. Why you abona? Monorudi, or borrow liability to the family. So point of correction. Take that note. Put them and business such thing. Abura, and you put your so now anyone you abona on a bed here. I mean, not a pen there. Or what you hold job. Only one more John Roger, it's not Jenny. Thank you. Better I have Jesus Christ. I make a get you. Going a miracle, but you can't. Going a miracle, Ugochi, Namunia, Pokobai, no but you can't. Okay, man. Nambagarani, the Habagar, and the need to say, Betty Chibia. Oyunwani inyere amarija iwebia anyị na-asị ka ekele na otuto gara naanị afọ nsọ gị n'aha Jizọs Kraịst. Ana m ekpe ekpere dịka onye ozi ekpere mmanụ Chukwu anyị na-ayọ gị nwaanyị ọbụla nọ na dis compound ma ọ bịara mmemme a na-anụbeghị di